Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrị unu n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ mkpanaka nke ịhụnanya. Iru ụtọ bụ otu ụzọ nke kachasị ike nke a na-eji eri obi ndị mmadụ, ma anyị ga-ahụ ka Pọl siri zọpụta ndị Galatia n'ihe dị otu a. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ mkpanaka nke ịhụnanya. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ịhụnanya Pọl n'ebe ndị Galatia nọ. Anyị hụkwara arịrịọ Pọl, adịghị ike Pọl, nnabata Pọl, nakwa usoro okwu Pọl. A na-akwa n'iru ugbu a, mmalite n'ebe ahụ anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga, site n'ileba anya na nnyechasị onwe Pọl n'ebe ndị Galatia nọ. Echefukwala na ọ bụ na akwụkwọ ndị Galatia 4, mmalite n'ahịrị nke 12 ruo na nke 20. Ugbu a, anyị ga-amalite n'ahịrị nke 17 ruo na nke 20. Nnyechasị onwe Pọl n'ebe ndị Galatia nọ. N'ahịrị ndị na-esota, nke bụ ahịrị nke 17 ruokwa na nke 20, anyị na-apụ site n'okwu banyere ịhụnanya wee banye ugbu a n'okwu banyere nnyechasị onwe. Pọl na-aga ịgwa anyị ugbu a banyere nnyechasị onwe ya nye ndị Galatia. Ya mere n'ahịrị nke 17 enwere ihe nke na-eme n'ebe a. Ọ bụ ihe dịka iji ụzọ Pọl si emeso ndị Galatia tụnyere ụzọ ndị ozizi ụgha ndị a si emeso ha. Ọ bụ ime atụ, ma ọ bụrụ na ị nweghị ezi mkpachara anya mgbe ị na-agụ ebe a, ọ ga-efunarị gị. Ọ ga-amasị m ka ị hụta ihe o kwuru n'ahịrị nke 17 dịka Pọl na-ekwu okwu. Na nke mbụ na mbụ, o kwuru banyere nnyechasị onwe ụgha, ma ọ bụ nnyechasị onwe nke aghụghọ dị n'ime ya. Ọ na-ekwu banyere ndị ozizi ụgha ndị a, ndị batara n'etiti ndị Galatia ime ka okwukwe ha bụrụ ihe bibiri ebibi. O wee sị, ha were obi na-anụ ọkụ chọọ unu n'ụzọ na-adịghị mma, ma ha na-achọ imechibido unu ụzọ n'ezi, ka unu wee were obi na-anụ ọkụ chọọ ha. Nsụgharị akwụkwọ nsọ New International Version mere nnọọ ka anyị ghọta ihe Pọl na-ekwu n'ebe o doro anya. Ọ sị, mmadụ ndị a nwere obi na-anụ ọkụ ịgba mbọ irite obi unu. Ebumnobi ha n'ime nke a ezighịkwa ezi. Ihe ha chọrọ bụ iweta ịkpa oke n'etiti anyị na unu, ka unu wee nwee obi na-anụ ọkụ n'ebe ha nọ. Nke a dị mmasị nke ukwuu. Pọl sịrị, agwara m unu eziokwu, ọbụnadị mgbe ọ dị iri ike nke ukwuu. Unu chere na eleghị anya aghọ m onye iro unu, n'ihi na agwara m unu eziokwu. Ma agwara m unu nke bụ eziokwu n'ihi ịhụnanya nke m nwere n'ebe unu nọ. Ahụrụ m unu n'anya nke ukwuu. Chere ka m gwa unu banyere ndị ikom ndị a bụ ndị na-agba mbọ ịdọrọ unu banye n'okporo ụzọ nke okpukperechi site n'usoro nke iwu nakwa ụkpụrụ omenala dị iche iche. Ha ji ọnụ n'ọkụ n'obi abịakwute unu. Ha ji iru ụtọ na-agba mbọ irite obi unu n'uru. Ha na-agba mbọ irite obi unu n'uru ka unu soro ha. Mmadụ ole n'ime unu n'oge ọbụla n'ime ndụ unu nwere onye iru ụtọ n'ime ndụ unu? Ama m na anyị niile maara ihe onye iru ụtọ bụ. Onye iru ụtọ bụ mmadụ ahụ onye ihe ọ na-eme oge niile bụ ịgwa gị ihe ndị dị ụtọ banyere gị. Onye na-agwa gị ka isi bụrụ ọkacha ibe, ma gị onwe gị maara na ihe ndị ọ na-agwa gị banyere gị abụghị eziokwu. Ị makwara na onye ahụ maara na ihe ndị ọ na-ekwu abụghịkwa eziokwu. Ọ na-ekwu nke a naanị iji rite otu ihe maọbụ nke ọzọ site n'aka gị, iji rite obi gị n'uru. Nke a bụ ihe ndị ozizi ụgha ndị a na-eme ụmụnna ndị nọ na Galatia. Ha na-adịda ha aka n'azụ. Ha jiri iru ụtọ jide ha n'ọrụ. Ha na-agwa ha ka ha siri bụrụ sọ mma, ka ha siri bụrụ ndị jupụtara naanị n'ezi ihe. Mgbe ọbụla ha na-eme nke a nye gị, ha adịghị eme ya n'ihi ọdịmma gị, ha na-eme ya n'ihi ọdịmma nke ha onwe ha. Ha na-agba mbọ irite obi gị n'uru. Ya mere ndị ozizi ụgha ndị a na-agba mbọ irite obi ndị Galatia ndị a n'uru. Ọ bụghị ka ha dị mma karịa n'ime Kraịst, kama ọ bụ ka ha ghọọ ndị na-eso ụzọ ha nakwa ndị na-akụrụ ha aka. Ndị okpukpere ndị Juu ndị a enweghị mmasị ọbụla banyere ọdịmma nke ndị Galatia ndị a. Ị chọrọ ịnụ ihe Jizọs kwuru banyere nke a? Ị maara, Jizọs bụ onye eziokwu. N'ezie, akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ bụ ya bụ eziokwu. Anyị ga-agụ ihe Jizọs nwere ikwu banyere nke a n'ihi na ọ dị ike nke ukwuu. Oziọma Matu 23 ahịrị nke 15. Ọ sị, ahụhụ ga-adịrị unu ndị ode akwụkwọ na ndị Farisii, ndị iru abụọ, n'ihi na unu na-ejegharị n'oke osimiri n'ala kpọrọ nkụ gburugburu ka unu
wee mee otu onye ka o so ụzọ unu, ma mgbe ọ ghọrọ otu ahụ, unu na-eme ya okpukpe abụọ, nwa ọkụ ala mmụọ karịa onwe unu. Ụmụnne m na ụmụnna m, ọ bụghị m onwe m kwuru nke a, ọ bụ Jizọs na onwe ya kwuru okwu a. Nke a bụ ihe ndị ozizi ụgha ndị a na-eme. Ha na-agba mbọ ịdọkpụrụ ụmụnna ndị a bụ ndị chegharịrị ọhụrụ pụọ site n'ozizi Pọl, ma sorokwa ozizi ụgha nke ha onwe ha na-akụzi. Ọ ga-amasị m ka ị gee ntị nye okwu ndị a bụ ndị sitere n'ọnụ ezi enyi m nwoke bụ Warren Wiersbe mgbe o dere banyere ahịrị akwụkwọ nsọ ndị a. Ọ sịrị, kpachara anya gị maka onye ọlụ nke okpukperechi, onye chọrọ ka ọ bụrụ naanị ya ka ị ga-ahụta dịka naanị otu onye bụ ọkachamara n'ihe niile, onye ihe ọbụla o kwuru na-agaghịkwa ịbụ ka o siri dị. Ọ ga-eji gị nweta ihe ọbụla ọ chọrọ oge niile ọ chọrọ ya emesịakwa ọ ga-atọgbọ gị ma werekwa onye ọzọ dịka o si were gị. Ọdịda gị ga-adị mwute nke ukwuu. Oke na ọlụ nke dịrị onye isi okpukpere bụ ime ka ndị mmadụ hụ Kraịst n'anya ma sorokwa ya, ọ bụghị ibuli onwe ya nakwa ije ozi ya elu. Nke a bụ site n'akwụkwọ Warren Wiersbe nke akpọrọ Be Free. Ụmụnne m na ụmụnna m, n'ụbọchị ikpeazụ ndị a, mgbe otu nzuzo dị iche iche na-ebibisi nzukọ anyị ha dị iche iche, biko gee ntị nke ọma nye ịdọ aka na ntị ndị a. Mgbe mmadụ bịara ma chọkwa ka ị bụrụ nke naanị ha, na-achọkwa ime ka ị mara na ọ bụ ha bụ okwucha ọgwụ n'okwu niile banyere okpukpere, ha na-akwagidekwa gị ka ọ bụrụ n'ebe ha nọ ka ntụkwasị obi gị nakwa anya gị niile na obi gị niile kwesịrị ịnọ. Ezi enyi m, kpachara anya, nke a abụghị ezi ihe. Echiche uche mbụ nke Pọl wepụtara n'ahịrị nke 17 bụ banyere nnyechasị onwe nke aghụghọ dị n'ime ya. Ma ugbu a kwa Pọl na-aga n'iru, ọ na-aga ịgwa anyị banyere nnyechasị onwe na ezi ntụkwasị obi. Nke a bụ n'ahịrị nke 18 ruo na nke 20. Na mbụ ọ na-eji ịgwa ndị nzukọ nọ na Galatia banyere eziokwu nke nnyechasị onwe nke ya onwe ya bụ Pọl. Pọl sịrị, bikonu sorokwa m laghachi azụ ọzọ n'oge ahụ bụ mgbe anyị zutere na nke mbụ. Ọ sị, ọ bụ ihe ziri ezi mmadụ inwe ọnụnọ ọkụ n'obi oge niile n'ihe ziri ezi. Pọl na-agwa ha, mụ onwe m nwere ọnụnọ ọkụ n'obi mgbe m jiri ozi ọma bịakwute unu n'oge mbụ na njem mbụ nke ịgbasa ozi ọma. Anyị zutere, agwakwara m unu banyere Jizọs nakwa banyere nzọpụta nke sitere n'okwukwe na Kraịst Jizọs naanị. Nke a dịrị ukwuu. Ọnụnọ ọkụ n'obi abụghị ajọ ihe. Ọnụnọ ọkụ n'obi dị njọ mgbe anyị tinye ya n'ọlụ n'ụzọ na-ezighị ezi, ma ọ bụkwanụ n'ihi ebumnobi nke na-ezighị ezi. Pọl sịrị, enwere m ọnụnọ ọkụ n'obi n'ebe unu nọ oge m bịara, ma achọrọ m ka ịhụta ihe ndị ozizi okpukperechi omenala ndị a na-eme. Ihe mbụ na mbụ nke ndị okpukperechi nke usoro nakwa omenala nke iwu na-eme bụ ibu ụzọ kewapụ ndị ha dọkpụtara site na mmekọrịta ọbụla pụrụ ime ka anya ha meghee. Ịchọpụtara nke ahụ? Nke a bụkwa otu n'ime ejirimara nke ndị otu nzuzo. Eleghị anya ihuwo nke a n'ihe onyonyo dị iche iche nke igwe telivishọn. Ihe mbụ nke ha na-agwa ndị mmadụ mgbe ha batara n'ime otu ndị a bụ nke a: ị gaghị eche ịhụ ndị mụrụ gị oge ọbụla nakwa mgbe ọbụla ọ masịrị gị. Ị gaghị ekwenye ka ụmụnne gị na-anọ gị n'akụkụ oge niile. Ị gaghị rapụ ndị enyi gị ochie niile. Anyị bụ ezinụlọ gị ugbu a. Ị gaghị nyechasị anya onwe gị na-edebeghị ihe ọbụla. Ọ bụkwa otu a ka ndị okpukpere nke usoro iwu nakwa omenala nke ụkpụrụ niile dị iche iche siri eme. Ha na-asị, ọ bụrụ na ha adịghị ka anyị, ọ bụrụ na uwe ha adịghị ka uwe anyị, ọ bụrụ na ha ejeghị ije dị ka anyị onwe anyị, ọ bụrụ na ụda okwu ha adịghị ka nke anyị onwe anyị, enwela ihe ọbụla gị na ha ga-emekọ. Ihe mbụ na mbụ nke ndị ozizi ndị a gbara mbọ ime ndị Galatia ndị a bụ itinye ịkpa oke n'etiti ha na Pọl. Ndị ozizi ndị a chọrọ ịbata n'etiti Pọl nakwa ụmụnna ndị a ndị sitere n'ije ozi ya bịara onye nwe anyị. Ha chọrọ ikewapụ ha. Hụta okwu ahụ n'ime ebe ọgụgụ a. Ọzọkwa, lee ịdọ aka na ntị ọzọ nke Warren Wiersbe nyere anyị. Ọ sị, otu n'ime ejirimara nke onye ọzụzụ ụgha bụ na oge niile ọ na-agba mbọ ịdọrọ ndị onye ọzọ kpọtara Kraịst nye onwe ya. Ọ bụghịkwa nye eziokwu nke okwu Chineke ma ọ bụkwa na onye Kraịst Jizọs n'onwe ya. Dịka ndị otu nzuzo ndị nke ụbọchị anyị taa, ndị ozizi ụgha ndị a adịghị erite onye ọbụla nye Kraịst, kama ha na-ezuru mkpụrụ obi n'ori site n'aka ndị na-ejere Kraịst ozi n'ezie. Otu n'ime oge ndị dị mkpa na ndụ nke onye kwere ekwe bụ oge nke na-eso ngwa ngwa zọpụtara ha. Amaghị m ka ha na-esi ama, ma nke bụ eziokwu bụ na ndị otu nzuzo ndị a maara mgbe ọbụla e nwere nwa ọhụrụ onye amụpụtara n'ime ezinụlọ nke Kraịst, ha na-amalitekwa ịchọ ụzọ ha ga-eji rie onye dị otu a. Mgbe ahụ ndị ọhụrụ ndị a ka bụ ụmụnta na-aghọta nke ihe nke ime mmụọ. Ha na-abịa dọrọ ha. Ha na-agba mbọ ihe ha ga-eme dọrọ ha, ịdọpụ ha
site n'ịdị mfe nke dị n'oziọma nke Kraịst Jizọs. Pọl nakwara adọ aka na ntị banyere nke a. Ugbu a akụkụ nke na-eso ya jupụtara na ụfọdụ ihe ndị pụrụ ime ka anya mmiri gbaa mkpụrụ obi anyị. Pọl na-aga ịgwa ụmụnna ndị a kwere ekwe na Galatia banyere ịdị nro nke nyechasị onwe ya. Hụta ahịrị nke 19. Ọ sị, ụmụntakịrị m, unu ndị ime unu na-eme m ọzọ ruo mgbe a ga-eme ka ụdị Kraịst dị n'ime unu. Ugbu a dịka anyị niile maara, akwụkwọ ndị Galatia abụghị akwụkwọ akụkọ ire ụtọ nakwa ịdịda aka n'azụ, ma n'ime nke a niile ọbụnadị kpọmkwem n'etiti ya, Pọl na-akpọ ndị kwere ekwe ndị a, ndị Galatia ndị a, ụmụntakịrị m, unu ndị ime unu na-eme m ọzọ. Ugbu a biko gee ntị. Okwu nke bụ ụmụntakịrị m sitere n'okwu Grik nke a na-akpọ teknia. Ọ dịghị mkpa ọbụla nye gị mara nke a ma ọ bụghị naanị n'ihi otu ihe. Ọ dịghị ebe ọzọ Pọl jiri okwu a n'akwụkwọ ozi ya n'oge ọbụla ọzọ, naanị otu ugboro ka o jiri ya, ọ bụkwa n'ebe a. Okwu a bụkwa okwu nke nna na-eji egosi nwa ya ka mkpụrụ obi ya siri hụ nwata ahụ n'anya. Okwu a nke bụ teknia. Ma ọ bụrụ na ị chọrọ ịma onye nwe okwu a, bụ onye ozi Jọn onye ozi ọma nke ịhụnanya. Teknia jupụtara n'ime akwụkwọ ozi ya niile. Nke a bụkwa okwu nke ọ hụkarịsịrị n'anya. Ma Pọl adịghị ebe ọzọ o jiri okwu a ma ọ bụghị naanị kpọmkwem n'ebe a n'akwụkwọ ndị Galatia. Ọ na-asịkwa ha, ụmụntakịrị m ndị m hụrụ n'anya, unu ndị ime mere m n'ọmụmụ unu, ugbu a kwa aga m emekwa ya ọzọ. Nke a dị ukwuu. Pọl jiri akpaala okwu nke ịmụ nwa ma ọ bụ ihe ịma atụ nke ịmụ nwa. O chetara ihe mgbu nakwa ihe ụfụ nke nwaanyị na-enwe oge ọ na-amụ nwa. O wee were ya tụnyere mmekọrịta nke dị n'etiti ya na ndị kwere ekwe na Galatia. Ime mere ya nke ukwuu dịka ọ nara amụbata ha n'ime alaeze nke Chineke. Ọ bụrụ na ị bụ onye ọzụzụ atụrụ ma ọ bụkwa na onye na-eritara Kraịst mkpụrụ obi na uru, ị ga-ekwenye na ọ bụ otu a ka ọ dị. Ọ bụghị eziokwu. Ị na-ekwusa ozi ọma, ị na-agabiga ihe mgbu nke ime omume. Mgbe e mesịkwara, Chineke na-akpọbata nwa ọhụrụ n'ime ezinụlọ ya. Ọ na-adịkarị otu a n'ọnọdụ nke mgbasa ozi ọma otu onye. Ọ bụkwa otu a ka ọ dị nye ọlụ onye ọzụzụ atụrụ. Pọl sịrị, ime mere m dịka nwaanyị onye na-amụ nwa mgbe a zọpụtara unu, ma ugbu a kwa aga m emekwa ya ọzọ, n'ihi na unu esitawo n'ịdị mfe nke okwukwe n'ime Kraịst wezuga onwe unu ma tinyekwa onwe unu n'ime agbụ nke ozizi ụgha. Okwu Pọl nye ndị Galatia jupụtakwara na mwute n'ụzọ niile. Ha bụ ndị amụbataworo n'ime okwukwe, ma ugbu a ha na-eme ka a ga-asị na ọ dịghị mgbe ọbụla amụbatara ha n'ime okwukwe. Pọl wee sị, unu ajụwo ịdị mfe nke okwukwe, ruekwa na ọ dị nnọọ ka ga-asị na ọ dịghị mgbe ọbụla azọpụtara unu. Ọ dị nnọọ ka ga-asị na anyị ga-ebidokwa n'isi ọzọ, ma mgbe ọbụla a mụsịrị gị ọzọ, apụghịkwa ịmụ gị ọzọ. Ma Pọl sịrị, unu echetewo aka nke ukwuu site n'ịdị mfe nke okwukwe n'ime Kraịst, ruekwa na ọ dị nnọọ ka ga-asị na ọ dịghị mgbe ọbụla azọpụtara unu. Ma mgbe anyị na-erute na ngwụcha nke ahịrị nke 19, o nyere anyị nnwale nke nyechasị onwe ya. Nke a bụkwa ya bụ ihe nke dịkarịsịrị oke ọnụ ahịa nke anyị pụrụ inweta site na mpaghara niile. Ọ sịrị, ọ ga-amasị m ime ka ịghọta na ebumnobi m nye unu abụghị naanị ka unu ghọọ ndị nke Kraịst, kama ebumnobi m nye unu bụ ka ụdị nke Kraịst dị n'ime unu. Ugbu a ebumnobi Pọl nye ndị kwere ekwe ndị a bụ ka ụdịdị Kraịst dị n'ime ha. Okwu a bụ okwu nke sitere n'okwu Grik nke a kpọrọ mofo. Okwu a pụtara ihe dị n'ime, ọ bụghị ihe dị n'elu ahụ. Ugbu a lee ọdị iche nke dị n'ime ebe a. Ndị ozizi nke okpukpere nke usoro ụkpụrụ na iwu dị iche iche na-abịa ma sịkwa, unu chọrọ ịbụ ezi ndị nke Kraịst, ọ dị mma, lee ihe ndị unu na-agaghị ime, lekwa ihe ndị unu na-agaghị na-eme, ka a hụta unu dịka ezi ndị nke Kraịst. Unu kwesịrị ịdị otu a, unu kwesịrị ime otu a, unu kwesịrị iji ije otu a, debe isi unu otu a, kwuo okwu otu a. Mee ihe ndị a niile, unu ga-abụkwa ndị a nabatara n'ime Kraịst. Unu ga-abụkwa ndị a nabatara n'ebe Kraịst nọ. Ma Pọl sịrị, mba, nke a bụ nnọọ kpọmkwem ịkpọdo isi n'ala. Ihe dị mkpa nye unu abụghị mgbanwe nke sitere n'ezi banye n'ime. Ihe unu chọrọ iji wee ghọọ ndị nke Kraịst bụ mgbanwe nke na-esite n'ime ma pụtakwa n'ihe a na-ahụ anya. Ihe unu chọsiri ike bụ ka a mụọ Jizọs Kraịst n'ime obi unu, ka emekwa ka ụdị Kraịst were ọnọdụ n'ime unu. Mgbe ahụkwa mpụta ihe nke onye unu bụ ga-abịa site na mpụta ihe nke ọlụ Kraịst n'ime unu, nke ga-emekwa na unu ga-amalite ikwu okwu dịka Kraịst, unu ga-amalite ige ntị dịka Kraịst, unu ga-amalite ije ije dịka Kraịst, unu ga-amalitekwa ibi ndụ dịka Kraịst. Dịka ya onwe ya bụ Pọl nwapụtara ya wee megwa ka anyị mara n'akwụkwọ ndị Galatia 2 ahịrị nke 20. Ọ sị, ọ bụghịkwa m onwe m na-adị ndụ ọzọ,
kama ọ bụ Kraịst na-adị ndụ n'ime m, ma ndụ ahụ m na-adị n'anụ arụ ugbu a ana m adị ya n'okwukwe bụ nke m kwere n'ọkpara Chineke onye hụrụ m n'anya. Mgbe nke a mere, ịbụ onye nke Kraịst nke na-agụ banyere ya n'ime akwụkwọ nsọ agaghị abụkwa naanị ihe a na-akọ dịka akụkọ ma ọ bụkwa na ihe a na-eme maka ndị nọ gị gburugburu, kama ọ na-aghọ ugbu a onye ịbụ. Ọ na-aghọ onye ịbụ n'ihi na a na-eme ka ụdị Kraịst dị n'ime gị. Ụdị Kraịst dị n'ime gị. Nke a kwesịrị ịbụ ebumnobi nke anyị niile, onye ọzụzụ atụrụ ọbụla nakwa onye nkwusa oziọma ọbụla. Ọ bụghịzi ịgba mbọ inweta ndị ga-aza aha dịka ndị otu ọgbakọ ụlọ nzukọ anyị, ndị ga-anọ n'okpuru gị na-arube isi, kama mbọ anyị dịka ndị nkwusa oziọma nakwa ndị ọzụzụ atụrụ kwesịrị ịbụ ka site n'ozizi anyị nakwa nkụzi ihe anyị mee ka a malite ịhụ ụdị Kraịst ka ha na-eme ka o were ọnọdụ n'ime ndụ ndị na-ege anyị ntị, n'ime ndụ ndị na-ege ntị na nkụzi ihe anyị. Ọ dịghị ụzọ ọbụla ị pụrụ isi mee ka okwukwe gị guzosie ike site n'ime ka ọ gbaguzoro n'elu iwu nakwa usoro ụkpụrụ nke ihe ndị a na-ahụ anya. Ọ baghị uru ọbụla nye gị ichie n'ebe ahụ. Ọ bụ njem nakwa nwapụta nke na-enweghị isi ma ọ bụ ọdụ. Ihe ị chọrọ ezi enyi m abụghị ngwugwu ihe a na-ahụ anya, ndị mezuru olileanya nke ndị enyi ma ọ bụkwanụ nke ndị ọgbakọ ụlọ nzukọ ụnụ, kama ihe ị chọrọ bụ ka ụdị Kraịst were ọnọdụ n'ime gị, ruekwa na ọ ga-abụ ihe pụtara ihe nye gị, nke ga-emekwa na ị ga-amalite ibi ndụ, ị ga-amalite ibipụta ndụ Kraịst na-emeghị ndọlị ọbụla, site n'ime pụta n'elu, site n'ebe a na-adịghị ahụ anya pụtakwa n'ihe a na-ahụ anya. Ndị mmadụ na-asị, onye ọzụzụ atụrụ, oge niile ị na-ekwu banyere ndị okpukpere na usoro nke ụkpụrụ nakwa omenala iwu dị iche iche nakwa ka o siri dị njọ. Ma onye ọzụzụ atụrụ, ọ bụrụ na anyị enweghị iwu na ụkpụrụ nakwa ihe ndị ọzọ ndị a niile, kedu ka ndị mmadụ pụrụ isi bie ndụ ọdịdọ nsọ? Ezi enyi m, ọ bụ nke ahụ bụ ya bụ ihe anyị na-ekwu okwu ya. Kedu ka anyị si abụ ndị dị nsọ? Anyị na-abụ ndị dị nsọ mgbe ụdị Kraịst were ọnọdụ n'ime anyị. Ọ bụghị eziokwu? Mgbe Kraịst were ọnọdụ n'ime anyị, ọ na-amalite ibi ndụ ya site n'arụ anyị. Nke a adịghị eme site n'anya ime nke a ma ọ bụ mee nke a ma ọ bụkwanụ mee nke ọzọ. Nke a na-eme naanị site na mmekọrịta nke dị n'etiti gị na Kraịst Jizọs, nke bụkwa nlụpụta nke oge itinyere n'okwu Chineke, nlụpụta nke oge itinyere n'ikpe ekpere. Mgbe ahụ Kraịst na-aghọ mpụta ihe eji anya ahụ. Dịka m nakwara eme ihe ọmụmụ a n'izu ụka a, obi m na-ara ebeku nke a, na-arịkwa nke a dịka arịrịọ n'ihi gị onwe gị nakwa n'ihi m onwe m. Nke a bụ agụ obi m. Anyị ga-erute n'oge oge ọ bụrụ na Kraịst abịaghị ọsọ ọsọ, mgbe anyị na-agaghị enwe ike ịdị ndụ ma ọ bụrụ na Kraịst abụghị mpụta ihe n'ime ndụ anyị. Ọ gaghị ezu oke anyị isi, abụ m onye ụka Baptist maọbụ abụ m onye ụka Assemblies ma ọ bụkwa na abụ m onye ụka Anglican. Ọ gaghị abụ ihe zuru oke mmadụ isi, ana m ege ntị nye mkpọsa ozi David Jeremiah izu ụka niile, ma ọ bụkwa na ana m ege ntị nye ememe ebe ntụgharị gị ụbọchị niile, ma ọ bụ ana m agụ akwụkwọ nsọ otu ugboro n'ime izu ụka. Mba, ọ bụrụ na emebeghị ka ụdị Kraịst were ọnọdụ n'ime gị, nke ga-eme ka gị onwe gị bụrụ oyiyi Kraịst n'elu ụwa, nke ga-eme ka ị bụrụ kpọmkwem onyonyo nke ebumnobi ahụ nke Chineke kwadoro n'eluigwe, ọ ga-abụ ihe dị ike nye gị. Ọ bụghịzi ihe a na-achọsi ike bụ mmadụ ịbụ onye nke Kraịst n'ọgbọ anya. Ọ bụghị eziokwu? Ọ bụghịzi ebe a nọ ma ọ bụrụ na m pụrụ isi otu atinye ya. N'ezie, ebumnobi na agụụ Pọl n'ebe ndị Galatia nọ kwesịrị ịgba ebumnobi nakwa agụụ obi nke anyị niile ka eme ka ụdị Kraịst were ọnọdụ n'ime anyị. E nwere otu onye nkwusa oziọma, onye ọtụtụ n'ime anyị riteworo ọtụtụ ihe n'uru site n'ịgụ ihe ndị o dere. O sitere na mba Britain. Aha ya bụ John R.W. Stott. O nyere anyị obere ihe onyonyo nke ịma atụ banyere ụzọ ekwesịrị isi mee ka nke a bata n'ime ụlọ nzukọ anyị ha dị iche iche. Ya mere ka anyị gee ntị. Lee ihe o dere n'ebe a. Ọ sịrị, ihe kwesịrị dị mkpa nye ndị mmadụ abụghị ụdịdị nke onye ọzụzụ atụrụ, kama o kwesịrị ịbụ ma Kraịst ọ na-esitekwa n'ọnụ onye ọzụzụ atụrụ ekwu okwu. Ihe kwesịkwara ịdị mkpa nye onye ọzụzụ atụrụ abụghị nnabata nke ndị mmadụ, kama o kwesịrị ịbụ ma ụdị Kraịst ọ na-ewerekwa ọnọdụ n'ime ndị a. Nzukọ chọrọ ndị mmadụ ndị dịka ha na-ege ntị nye onye ọzụzụ atụrụ, ha ga-achọ ịnụ ozi nke Kraịst. Nzukọ chọkwara ndị ọzụzụ atụrụ ndị dịka ha na-alụ ọlụ n'etiti ndị mmadụ, ha ga-achọ ịhụta oyiyi nke Kraịst. Ọ bụkwa naanị mgbe onye ọzụzụ atụrụ nakwa ndị mmadụ lekwasịrị anya ha n'ebe Kraịst nọ ka nwekọrịta ha ga-adị mma, dị ike, ma bụrụkwa ihe ga-atọ Chineke pụrụ ime ihe niile ụtọ. Ị pụrụ ịhụ nke a n'akwụkwọ John R.W. Stott nke a kpọrọ Only One Way. Agụ obi Pọl banyere ndị kwere ekwe ndị a na Galatia bụ ka emee ka ụdị Kraịst were ọnọdụ n'ime ha, ka okwukwe ha bụrụkwa nke ga-esite n'ime ha
na-enwupụta n'ezi. Ọ bụghị ka ọ bụrụ naanị ndị na-edebe iwu dị iche iche nakwa ụkpụrụ dị iche iche. N'ikpeazụ, ụmụnne m na ụmụnna m, n'ahịrị nke 20 ọ na-ekwu banyere ụda olu nke nnyechasị onwe ya. Ọ ga-amasịkwa m ka anyị metụ nke aka. Ọ sịrị n'ahịrị nke 20, ọ ga-adị m nnọọ mma ma sị na apụrụ m ịnọ n'etiti unu ugbu a na ịgbanwe olu m, n'ihi na enwere m obi abụọ n'ebe unu nọ. Mmadụ ole n'ime anyị maara na nsogbu nke akwụkwọ ozi nwere bụ na oge ụfọdụ ha na-adị oyi. Ha adịghịkwa ewepụta ozi kpọmkwem dịka o siri dị n'ime obi onye na-ede ya. Akwụkwọ ozi adịghị egosipụta kpọmkwem ọnụ na ọkụ nke dị n'ime obi anyị, ma ọ bụ mwute dịka anyị siri chọọ ya. Mgbe ị na-achọ iwepụta mwute, oge ụfọdụ akwụkwọ ozi na-ewepụta iwe. Akwụkwọ ozi enweghịkwa nzaghachi. Ya mere oge ụfọdụ ha na-adị oyi, dị ike. Ị na-ajụkwa onwe gị ajụ sị, gịnị na-emekwanụ nwoke a? Ma nke bụ eziokwu bụ na ọtụtụ oge ihe akwụkwọ ozi na-ewepụta abụghị ihe ndị dere ya bụ n'ezie, kama ọ bụ ụzọ ha siri ede ihe. Ụfọdụ n'ime unu maara ka esi ede ozi nke ọma, ma ụfọdụ n'ime unu ekwesịghị iwere mkpịsị degara onye ọbụla ihe ọbụla. Ka ahụ bụ eziokwu. Pọl sịrị, ọ dịrị mkpa nye m idere unu akwụkwọ ozi a. Unu echezokwala ụmụnne m na ụmụnna m na ọ bụ ezie na anyị na-eme ihe ọmụmụ n'akwụkwọ a. Ma cheta na nke a abụghị akwụkwọ, ọ bụ akwụkwọ ozi. Ọ bụ akwụkwọ ozi Pọl nke o dere degara ndị kwere-ekwe na Galatia. Ugbu a kwa, n'ahịrị nke 20 nke isi nke 4, ọ sịrị, dịka m na-eche echiche banyere ihe niile ndị m deworo n'akwụkwọ anyị ụnọ, ọ bụ agụ obi m ịbịa ka mụ na unu hụ iru na iru, ka unu wee n'ụda olu m, ka unu wee ghọta na ọ bụ ezie na akwụkwọ ozi a nwere ike ịda dịka ọ bụ site n'iwe. Ma nke bụ eziokwu bụ na ọ bụrụ na unu hụ obi m, ọ bụrụ na unu pụrụ ịmata ka o siri dị ukwuu bụ ịhụnanya nke m nwere n'ebe unu nọ. Ọ bụrụ na unu pụrụ ịghọta na ana m ele unu anya dịka nne si ele ụmụ ya anya, dịka nna si ele ụmụ ya anya. Ọ bụrụ na unu pụrụ ịmata nke a, ọ bụrụkwa na mụ na unu pụrụ ịnọkọ, ọ bụrụ na m pụrụ ịbịa ka mụ na unu kerịta oke na nke a dịka o siri dị n'ime obi m, unu ga-amata ka m siri nwee ọnụnọ ọkụ nakwa ịhụnanya n'ime obi m n'ebe unu nọ. Ma nke a bụ naanị akwụkwọ ozi. Ọ dị oyi, ọ dịkwa ike. Unu maara oge ụfọdụ mgbe ị nwere otu ihe nke dị ike nke ukwuu ime, ị makwara na ị gaghị achọ izute onye ahụ n'iru na iru n'ihi na obi adịghị gị mma. Ị na-asị ka m degara ya akwụkwọ ozi. Ị maara ihe anyị ji eme nke a? Ọ bụ n'ihi na n'ime akwụkwọ ozi ị na-ekwu ihe ọ bụla ị chọrọ ikwu. Ọ dịkwa ohere ọ bụla ị nwere ịnụ ihe ndị ahụ chere banyere ihe ị gwara ha. Ma ọ bụrụ na gị na ha nọ iru na iru, ha ga-agwakwa gị ihe bụ uche nke ha onwe ha. Ọ bụ ezie na oge ụfọdụ ọ dịghị abụ ihe ọṅụ, ma ihe o jiri dị mma bụ na ma enweghị ihe ọzọ, ị ga-amata ihe ha bụ n'uche ha. Mgbe ahụ ị pụkwara ime nzaghachi. Unu abụọ pụkwara isite na nke a dozie ihe niile. Ma akwụkwọ ozi bụ naanị otu ụzọ ka ọ na-eje. Nke a wutekwara Pọl. Ya mere ọ sịrị, ụmụnna m, ọ ga-adị m nnọọ mma ma a sị na m pụrụ ịnọ n'etiti unu ugbu a, ka unu wee n'ụda olu nke obi m, ma marakwa ka o siri dị ukwuu bụ ịhụnanya nke m nwere n'ebe unu nọ. Ihe dị ka 100 afọ gara aga, Giford, onye ọka mmụta n'ihe gbasara okpukperechi, dere sị, ka ọ na-adị ukwuu karịa bụ ịhụnanya nke nna nwere n'ebe nwa ya nọ, ọ bụkwa otu ahụ ka ọ na-adị ukwuu bụ mkpọrọmasị nke ọ ga-enwe n'ebe ọ nọ megide ụgharama, aṅụrụma mmanya nakwa ndụ ọjọọ niile dị iche iche. Iwe abụghị akụkụ nke ọzọ nke ịhụnanya. Akụkụ nke ọzọ nke ịhụnanya bụ ịkpọ asị. Ọ bụkwa ya bụ ogo dịkarịsịrị elu nke agwa ọ gbasaghị m. Pọl na-akụziri anyị dịka ndị ọzụzụ atụrụ na anyị agaghị agafere n'akụkụ nke ọzọ ịchọ ahịrị akwụkwọ nsọ ndị na-atọ ụtọ, mgbe Chineke debere n'iru anyị ahịrị akwụkwọ nsọ ndị nwere olu ike maka ndị ya. Pọl na-akụzikwara anyị dịka ndị nne na nna na anyị ekwesịghị ịsị, mbanụ, ahụrụ nwa m n'anya nke ukwuu, achọghị m inye ya ụdị ntaramahụhụ ọ bụla mgbe o mejọrọ ihe. Mba, ọ bụrụ n'eziokwu na ị hụrụ nwa gị n'anya, ị ga-enye ya ntaramahụhụ mgbe o mejọrọ ihe, n'ihi na nlụpụta nke enyeghị nwa gị ntaramahụhụ mgbe o mejọrọ ihe ga-emecha bụrụ ihe nke dịkarịsịrị ụfụ nke ị ga-amapụta na ndụ gị. Anyị na-ebi n'ụmụ ụwa ebe ụmụaka na-enweghị ụdị ọzụzụ ọ bụla ma ọlị. Ndị nne na nna na-arapụ ụmụ ha ka ha mee ihe ọ bụla dịka o siri sọ ha. Ma nke bụ eziokwu bụ na emesịa ndị nne na nna ndị a ga-akwụ ụgwọ ya site n'ụdị ihe mgbu nke ha na-apụghị iche banyere ya. Ọ bụghị ịhụnanya ka ị na-egosi mgbe ị na-adịghị enye ụmụ gị ntaramahụhụ ruru ha mgbe ha mejọrọ ihe. Onye ọzụzụ atụrụ, ịhụghị ndị otu ọgbakọ ụlọ ụka gị n'anya mgbe ị na-ezonarị ha eziokwu. Ịhụ ikwu onwe gị n'anya mgbe ị na-adịghị eche eziokwu iru banyere onye ịbụ nakwa ihe ị kwesịrị ime banyere onye ịbụ. Enwere ihe mmụta nye ndị ọzụzụ atụrụ, enwere ihe mmụta nye ndị nne na nna, enwekwara ihe mmụta nye mmadụ niile. Kwuo eziokwu n'ime ịhụnanya. Aga m agwakwa gị ihe m mụtara n'ụbọchị ikpeazụ ndị a. Ana m amụta na ọ bụrụ
na ịmalite site n'iji eziokwu ị ga-agate aka. Ọ bụrụkwa na ijighị eziokwu malite, ị nọ n'oke nsogbu. Eziokwu bụ ọyị gị n'agbanyeghị ka o siri dị ike. Eziokwu kwa banyere ụfọdụ n'ime anyị ndị na-anụ olu m ugbu a bụ na anyị bụ ndị mmehie, anyị bụ ndị furu efu, anyị anabatabeghịkwa Kraịst Jizọs. Ị pụrụ isi onye ọzụzụ atụrụ nke amasịghị m ma ọlị, ma ihe ọ bụla nke ị pụrụ ikwu apụghị ịgbanwe eziokwu a. Ọ bụrụkwa na ọ bụ eziokwu, akụkọ ọma dị n'ime ya bụ na Chineke mere ihe banyere ya ka i wee ghara ịnọdụ ala n'ime ọnọdụ ahụ mgbe niile, ma nọdụkwa ebi niile na-enweghị Chineke. Chineke zitere ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ bịa ma bụrụ onye nzọpụta gị. Nke a bụ ya bụ akụkọ ọma dị n'ime ya. Akụkọ mwute dị na ya bụ na ị bụ onye mmehie furu efu, onye na-adịghịkwa eru otuto Chineke. Ma akụkọ ọma dị n'ime ya bụ na Chineke hụrụ gị n'anya. Kraịst nwụrụ n'ihi gị. Ọ bụrụkwa na ị ga-etinye okwukwe gị na ntụkwasị obi gị na Kraịst Jizọs, ọ ga-agbaghara gị mmehie gị niile nke ị meworo. Ọ ga-enyekwa gị ebe obibi n'eluigwe, ebe gị na ya ga-ebi mgbe niile ebighị ebi. Nke a bụ ya bụ eziokwu. Ka onye nwe m gosi unu dịka unu na-atụgharị uche n'okwu ndị a, na-etinyekwa ya n'ọlụ n'aha Jizọs bụ Onyenwe anyị. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Anyị aghọtawo na njem anyị na Kraịst bụ njem nke ịhụnanya, nke na-esite n'ala obi. Omume niile ọ na-emeso anyị na-egosikwa ịhụnanya ya n'ebe anyị nọ. Ị pụghị ịga njem a ọ bụrụ na ị siteghị n'ime ala obi gị wee hụkwa ya n'anya. Ya mere, ana m arịọ gị ugbu a, ezi enyi m ka gere anyị n'olu taa, ka ị rịọ Chineke maka ike nke amara. Ọ bụrụkwa na ị nabatabeghị Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-amasịkwa m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka Onyenwe anyị gaa n'iru n'iwụsọ na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.